agalụ m na comment section wee vụsịa ife dị iche iche ndị mmadụ na-ekwu n'osikwuo request dị iche iche. Ana m anụ ife na ntị echiri m anụgo m ife unu na-ekwu ka asụbaka n'Igbo, ọ kachasị ụdị okwu a na-ekwu na agba na abụọ na ya bụ okwu abụrụkwa n'okwu ụmụaka, n'okwu mili emi ka ọ bụrụ okwu a na-atụ mgbele maọbụ okwu eji atụ mgbele maka ndị enyi anyị na-ekwu okwuva ndị isi anyalị akpọrọ ndị ọcha na onwe ka anyị ga-esi kwube ifeva zolo ezo ọma dabasịrọ ụfọdụ gava mekwu ọ dịka ya bụ ife onyonyo enwepụta a na-agarọ ya mere mma agba mbọ na-asụ Igbo ka unu na-anụ ya ọfụma. Nọ na ife melu ndị be anyị rili nne, ọ na-atọ m ụtọ bụ Igbo be anyị ịsụ Igbo sude ọ na-atọ m ụtọ kama na ọ ga-abụ ịsụbịa asụba nnọọ sọ ya ụfọdụ a na-asị na edi Igbo tik maọbụ na-afụ gị ka onye na-amara ife ekwe na-akụ. Ụfọdụ a na-asị gị na ịgụbere akwụkwọ luo kele ndị nke ọzọ ya na-agbazili unu. Ọ dịka ga-asị na o nwere ife ga-agụta iche wee nye ndụmọdụ n'ebe ị kwesịrị inye ya. Ọ bịazie nsị ngwa ka anyị sụkene ya n'oyibo. Ya bụ na anụrụ m ife dị iche iche unu na-ekwu, mana nke anyị ga-etinye anya kịta bụ ife gbasara ọbịa. Maka mmadụ jụrụ m sị m ọ bụrụ na mụsị na ọbịa bụ ndị dibịa n'oyibo a na-ekwuva n'oge gboo, kedụzi ife a na-akpọ visitor n'oge gboo n'ọnụ Igbo? Nwee chịa ka m vụrụ ya bụ ajụjụ ederede. Ọ jụrụ ajụjụ mana onye amarọ akụziele na ikwu amarọ bụ ibe ga-ezie ọ bụrụ okwu mkpali ka ọ bụ, kama na nke bụ eziokwu bụ na ndị be anyị na-anụsiri Igbo ọfụma, ma ndị be anyị bụ ọsụsụ ka va na-asụ oyibo ma va na-anụsiri oyibo ọfụma. Ana m ekwuru okwu a ka m wee kpalịa onye na-ejula ajụjụ, kama ana m ekwu ya ka m wee gbaziela anyị niile, kụziela anyị niile, lụtụkwuola anyị niile aka n'ive anyị na-ada afọ mbụ ka anyị wee jee lube na ya. Igbo dị omimi, ma ọ bụrụ sọ Igbo bụ ife dị nya bụ omimi. Oyibo a na-asụ asụ ọ dịkwa omimi n'ụdị nke ekwa. Ife ị na-akpọ visitor n'oyibo maka na esobie n'isi ebe nya bụ okwu na ọpụta nke oyibo kpọrọ archetypal etymology. Ijebe na ya bụ isi na ife ị ga-afụ bụ okwu na-atọ, ife na-atọ dị n'asụsụ Latin. Ya bụ isi ya bụ okwu a na-akpọ visitor. Okwu izizi ị ga-afụ nwa ya bụrụ videre. Ụfọdụ ga-eloli ya nọ to see, ịvụ anya. Ife ọ pụtalụ bụ not just to see but to see with intensive frequentative form of vision. Maka ndị be anyị na-achọ kedụzi nke bụ okwu nkịtị, kedụzi nke bụ okwu nkịtị. Igbo abụrụ asụsụ nkịtị. Ụfọdụ obodo esikwa n'ime enweta ife ji wee lụọ asụsụ oyibo abụrụkwa asụsụ nkịtị, kama na onye kpọọ ọbịa mkpọkọlọbịa ọ bụla ife nkịtị. Ndị ọcha jisikwala asụsụ va ike. Ọ bụrụ ka isi wee ghọta visit ka ọ bụ n'oge gboo wee luo taa abụrụ okwu ka ndị ọcha si etinye ya n'okwu, mana anyị amara asụsụ asụ ma Igbo ma oyibo. Ya bụ ife mele Igbo. Okwu nke Igbo ị ga-avụ nnụ visitare maọbụ visitatus, kepụtalụ inspected. Ịghọtala ife a na-agwa gị, ọ bụrụ na ịpụ ọlịlị ọ bụrụ ife ololo. Nke ịtọ ị ga-avụ wee bụrụ visitator. Okwu na-atọ aka ejikọ ọlụ wee nweta ife oyibo na-akpọ visitor. Ma gịnị bụ visitator? Visitator bụ inspector maọbụ a spiritual leader on inspection mission. Ivugo na oyitulu ive n'Igbo kpọrọ ọbịa n'oge gboo, ọ bụrụ ordinarily na mmadụ jelu mba. Ya bụ na onye jụba mụsị m kedu ive ndị Igbo na-akpọ visitor n'oge gboo, nsị gị na ive Igbo na-akpọ visitor n'oge gboo bụ ọbịa. Maka ịchọbịa na ọbịa nka nkọwalụ gị kịta, ivu na ovu ive akọ bụ with the ancient visitor ndị Igbo nke ndị ọcha na-akpọ visitor, na ọ bụrụ na nkịtị na abụọ na ijelu mba na nkịtị dịka mmadụ nkịtị, ọ bụrụ ya ka valolo dịka visitor. Anụgo ya bụ onwezi oyibo ọzọ ị ga-enweta kịta wee sị m kedu ive Igbo kpọlịa n'oge gboo, okwe m na-aghọta. Mana ọ bụ na ọ dịka na nghọta nke gị
ọ bụrụ ive ịghọtala visitor ka ọ bụrụ ya ive ị na-aghọta visitor iji ajụ m sị m kedu ive a na-akpọzi visitor n'ọnụ Igbo. Ive a na-akpọ visitor n'ọnụ Igbo bụ ọbịa, ma ive a na-akpọ ọbịa n'ọnụ Igbo n'oge gboo bụ dibịa. Ịchọbịa n'oyibo bụ ive a ka ị ga-afụkwa, ya bụ nweta ajụjụ ọzọ jụọ. Onwe ive ọzọ ịchọ ka akọwalụ gị gbasara ọbịa ikwuo, ọ bụna o nwere oyibo ọzọ ịchọ ka akọwa na-abụrụ visitor ị nwetakwu ya, mana ọ bụrụ alụ nke visitor ọ bụrụ ive iloli ya ka ọ bụ n'ihi na-egburi anya mma wee sọbịa dịka oyibo. Ebe ị ga-esi ghọta ọfụma bụ visitation. Kedu ive ilo na visitation bụ? Is pronounced visitationem. Wee sobịa ka ịmala ive ọ pụtalụ. A na-enye gị divine visitation, divine intervention, spiritual reward maọbụ apparition. Ụdị ive aka ị ga na-afụ, which is equivalent to apotheosis ino nji wee gbalụ gị ama ive ọbịa bụ n'oge gboo. I want you to go and research ọbịa. Yes, dee ọbịa maọbụ idee nye ka Igbo si edi ọbịa, maka inwelu ọbịa shọbịa na ị ga-afụ nke bụ eziokwu, inwelu ọbịa shọbịa ị ga-afụ nke bụ eziokwu, ka o wee doo gị anya n'oyi ive ndị Igbo bụ kava na-amarọzi, ive ndị na-eme ebịa bụ kava na-amarọzi. Ndị na-eme ọbịa na ala Igbo na sizi na va na-eme abịa nwee na-asị gị na ya bụ okwu ha kwuru na va ekwutasịrị ya, onye ọbụla akụzili ya akụzitere ya, ma onye ọbụla asị na ive dibịa pụtalụ bụ di amamive maọbụ di ama kwuru otula ọsị, maka na ama bụ nnukwu mmụọ ka ọ bụ nnukwu mmụọ a na-eve eve, nnukwu mmụọ a na-akwanyelu ugwu ka ọ bụ na ala Igbo n'oge gboo. Ama ya bụ Amadịọra. Mmadụ a na-abụrụ di ama, mmadụ abụrụ di ama, dibịa abụrụ di ama, maka na ama na-enye dibịa ike dibịa ji dị ile. N'otulose ka ọ bụ mmadụ esi na ya bụ di ama, the master of wisdom, understanding, exoteric and exoteric. Ọ bụrụ ezigbo okwu ka ọ bụ, mana ọ tọrọ ụtọ na ntị. Jụba na ajụjụ, mva ajụjụ m ga-aza. I will make a video and respond. Cheta na anyị ka na-akọwa maka ụka agụsịrị ọkwa bụ ife gbasalụ ọbịa. Tụba anya agba nke 5.